Chukwu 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 Chukwu. Papa na-ekwe ka m nwere gị elu n'ụbọchị tata bụ 1st November 2021 n'isi ụmụ Igbo ndị jere ibe ma ndị nọ n'ụlọ. Ekenekwere gị na ndụ i nyere anyị, kene gị na ahụ isi ike i nyere anyị. Chukwu biko si ekene ka anyị buru bịa n'ụbọchị taa bụ Nọvemba. Nekwa ụmụnne anyị dị n'obodo dị iche iche. O nwere ndị nọ na Japan, nwee ndị nọ South Africa, nwee ndị nọ South America, nwee ndị nọ America, USA, China. Ha nọ kọntrị dị iche iche na mama akpọzukọtacha ha ncha niile. Nwee ndị nọ na African countries. Papa ebe ma ebe ha nọ na Nọvemba anyị bara n'ụbọchị taa. Papa bunie ha enu kachachacha enu. Bunie ha enu kachacha enu. Ise. Bunie ha enu kachacha enu. Ise. Bunie ha enu kachacha enu. Ise. Kọntrị ọnwụ na nwafọ Igbo anọ na Chukwu biko welu amara gị wee cheta ha. Na ụmụazị a na-ata afụfụ na kọntrị ebe ha nọ. Onye na-ebe akwa ọ na-echeta ndị nọ n'ụlọ na-echeta onwe ya. Chukwu biko gọzie efe gọsife ebe ofe. Ise. Nọvemba niile a ga-abụ anwụ erikọva ihe niile ha rụzugara eruzu n'ime ọnwa a. Ise. N'ime ahụ a. Ise. Ihe niile ha rụzu eruzu ka ha ga-enwetatakwa na Nọvemba. Ise. Chukwu wee na-ayọ gị bunie ha n'ime ọnwụ na onye ana na-eme n'obodo oyibo. Chukwu biko doo bunie ya enu. Ise. Bunie ya enu. Ise. Bunie ya enu. Ise. Ndị na-enwebeghị ihe ha na-eme, Chukwu biko sirụkwa ịba ha butela anyị ego ndị ọcha ka anyị ribe. N'oyibo anyị kwuru. Oyibo anyị kwuru. Ise. Oyibo anyị kwuru. Ise. Disemba 2021 a ga-abụrụ ndị niile jelu obodo oyibo ọṅụ. Ọ ga-abụrụ ba nnukwute ọṅụ. Ise. N'ụmụọtọ ga-adị na kọmpandụ ha. Ise. N'ubi ụdị nje adị na kọmpandụ ha. Ise. Ibe ọma ya tụbara anya ya ya afịa na kọmpandụ ha. Ise. Ofu ekpere aka m na-ekpe n'isi ndị nọ na Naịjirịa, ma nwoke ma nwaanyị, ma ndị nọ n'ọrụ oyibo, ma ndị nọ na-agụ akwụkwọ, ma ndị na-azụ afịa. Ibe ọnwụ na onye ana na-eme na Naịjirịa, Chineke nna biko si bunyere m onye ahụ enu. Ise. Si bunie ya enu kachacha enu. Ise. Si bunie ya enu kachacha enu. Ise. Biko dodo na-ayọ ka nna ayọ, ama na ị ga-emerụ nye. Wee were oji m na-ewere enu na-akpọ gị Chukwu okike nna pụrụ ime ihe niile. Ọ nwoke ọ nwaanyị na-ejelu nwaafọ Igbo ọbụla ije ọjọọ osu ekwesịpụrụ m ekwe. Chukwu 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 Chukwu. Onye ọja kpọkwuelu Chineke na ọja, were ọja kpọọnụ m Chukwu, kpọọnụ m ọja n'ọnụ ike, were ọja kpọkwuelu m Chukwu, kpọkwuelu ndị Chukwu biko dopụta n'ife. Ụmụazị be anyị nọ na Naịjirịa azụ aka na-ata abụ, ma nwoke ma nwaanyị, ma ndị na-agba bọyị, ndị na-anụbe di si nyebe ha di, ndị na-anụbe nwaanyị si nyebe nwaanyị. Ngozi ngozi si gọzibere m ụmụazị Biafra, si gọzibere m ụmụazị Biafra, si gọzibere m ụmụ Igbo. Mkpọnana ka m na-achị ka mgbafu mkpọnana were megide ajọ mmụọ, megide ajọ mmadụ na-agba nwoke ọbụla ma nwaanyị ọbụla bụ onye Igbo mgba. Mkpọnana ka ọ hụ ọnụ ka m kwuru. Ise. Ekpere anyị bụ a na-ekpe ọ na-ele. Maka ndị chọrọ inweta anyị na Facebook, Facebook name anyị bụ Eze Mbem Odejinjim. Maka onye chọrọ akala anyị, akala anyị bụ 081 233 46806. Ọ ise ka m kwere ekwu nnọọ otu ekpere ya nọọ ka ọ ga-ele. Ọ ihe anyị kwuru. Ise. Okwu ekwuru nwee ka ọ bụ. Ọ ga-adịrị nwafọ Igbo ọbụla mma. Ebe na ebe nwafọ Igbo ọbụla nọ na mkpana na-agbara n'ụbọchị taa, ọ ga-etigburu gị ndị ilo gị nwoke, tigbuoro gị ndị ilo gị nwaanyị, ndị na-apụta na-agagharị na ihe onye na-eme ama aga aga, na ị na ị gaa n'obodo oyibo na-akwa akwa ayịrị a sị na mkpana na-aga etiricha ha. Ogologo ndụ unu na ahụ isi ike, ọ ihe dị mma ka unu ga-eji anata. Unu ga-eji anata na eke, unu ga-eji anata n'oye, unu ga-eji anata na afọ, unu ga-eji anata na nkwọ. Ọ kwepụrụ nwunye ike ọ bụ. Ọ ya dịrị unu mma na eke, ọ ya dịrị Nata wee nata, nataranụ n'ọṅụ, bataranụ n'ọṅụ. Ndị nọ na Naijiria azụ ọbịa, onye ọrụ na Binianụ, ngozi akarịa na n'ahụ unu. Kwerenụ m, ise.